Igbo Igbo ekele m ụnụ Lolo Nneka Chimezie n'ikwa m ewetara ụnụ ọnọdụ Igbo. Ụnụ hụ na my last report wo nke m report maka ndị UdogaChi na their brutality na Anambra State, and akọlugo m the attention of Enugu State Governor and the director ndị UdogaChi. I hope they will do something about it. Mana my worry now wo amaghị ma ndị gọvanọ sai na ndị na-achị achị ịma mgbe e kwutere okwu ESN na IPOB anaghị m akwado ihe ọjọọ ọbụla otu ọbụla mere, but ihe m nọ na ya bụ nke onye na-eme say onye mere nke o mere should be held accountable, should be liable to any offense and not selected punishment. Na Anambra State, you should go to Nnewi, you should go to no one village ruo Onitsha. You nwere ike inweta more than ịma na-ekwu okwu police checkpoint na Onitsha Enugu road. Iche na ọsọsọ ọba police checkpoint na ego a na-anakọsị ndị mmadụ na rural areas. In fact, the other day, emekata mbewa akwa anọ m n'elu ọkada. I started crying because of ihe ndị a nọ n'obodo n'ihe isi ike anụnwa. Majority of people nọ n'obodo aka ọrụ ha wụ ọkada na keke. Ana m aje ego one ka ndị a na-agbata, considering ego ha ga na-achaji na village ama ndị high. Yotago. So m na-ahụ otu eji ana ndị a ego. In fact, I've stopped them uncountable times. Confront on the police. Confront on the UdogaChi, and the way eji na-eme ihe a koro emeghị ihere. Government officials agaghị asị m na ya agaghị asị ha na ha ahụ ihe a na-eme. So biko eji m ohere a na-call out nna ya ukwu Charles Soludo. Ọ na-adịgo ọsọ ịpụ na mba ụwa kọwata ote ndị Igbo boys ji dị njọ, kọwata ote Igbo boys ji ezu ohi. Biko ana m ajụ gị, enwe naghị ahụ nke ndị polisi na-eme na Anambra State. Ugboro n'onye ka ndị UdogaChi gbugoro mmadụ ahụbeghị m ebe ịpụtara mee ya adres ka ndị a ha na-egbu ọwọ ha wụ mmadụ. Severally ka ọ pụtara fegharịa n'ihu akwụkwọ ebe ndị UdogaChi arrest, intimidation, extortion. Maka ihe m ji ekwu ihe awụ nwanne anyị ukwu Soludo ka ọ ka njọ na ahụ ịpụta n'efere mbụ ụwa anaghị atọ okwu eze. At least I'm sure m ga-aṅụnwu iyi na 90% of Igbo youth is responsible, then enweta 10% na-adị responsible. Mana ị na-adị quick i own up na-eme ha adres asụ ndị Igbo. Ndị Igbo ga-ezu ohi n'ala Igbo, just like ị gaa na West ugbu a. Ngwa gị ritual killing nọ na West every week. Ị ga-ahụ more than 2 ritual killings ebe egburu mmadụ na-ere anụ mmadụ ebe a ka ọ ka njọ. Onye ka gị ihe ni gọvanọ na SouthEast ga-apụta. Oh no, because ha ma na ọ ga-atanish the image of their tribe. So ihe ha na-eme ewe nwe ụdị ndị a, so ebe ị ga even their bloggers anaghị ebu ya. Ebe ị ga-anụkarị datin owo ndị newspaper ma ọ wụzọ wuze nke ndị egburu onye ha push too much, ha were press in order to get justice, because ha ma na ọ ga-edenti the image of their tribe. Mana nke nwa nna ya ukwu Soludo were professor that mfili ga-eme beta ga akpọ criminals abụgodo ndị Igbo, because by the time ị na-april just 99% crime a na-commit nọ ndị Igbo. Ịga n'onwe nga ego ụmụ nga ego ụmụ m ga responsible youth na-agba mbọ na main market, na-agba mbọ na-ebu ihe n'isi. So ihe m na-achọ ikwu owo nke ị na-atụ maka ị na-atụ you are pointing one finger at criminals in your domain, 4 is pointing at you. Na the way eji eme ego extorts from ndị mmadụ ndị UdogaChi na ndị police, ele ihe dị iche na ndị na-ekidnapụzikwa mmadụ nrazie ha ego. So biko emere m appreciate na insecurity alago, but activities ndị UdogaChi need ka ileba anya na Anambra State. Activities ndị police need ka ileba anya. And again, because this your utterances of ụmụaka mee ihe onye ohi mee ihe gị rifa awa were aha Igbo tige, ana m enye advice generally biko ndị Igbo anyị ọwụdụ na America onye gbagburu Charlie Kirk wụ onye America. Press apụtado sụwa he is an American citizen. No, akpọrọ ya aha. Onye mee ihe zuo oshi, onye wụ
gburu mmadụ repa sị ejide ya akpọ ya na ọ na-egbu mmadụ repa akpọ ya aha ya kpọga ya ga try ya and ihe a mere eji wee blackmail ESN too much blackmail IPOB too much na enwe any of their members zuru ohi ma o mere ihe ọjọọ kama a ga-ejide ya asị n'ohi ka o zuru atag ya ESN. So when you tag ESN enwezi ndị na-ebe ahụ na-awụdu ndị oshi members of ESN, you are tagging all of them armed robbers. Enwe any IPOB member mere ihe ejide just like ndị police na-anọkọtakwa zuo ohi ejide onye police zuo ohi ndị asụwa na police ndị ohi no eyipu ya akwa try ya ejide ndị amị and ihe aha fọm wakwala this stereotype warning ka m na-enye ọ fọm wakwala mba wee were class ndị Igbo na-ezu ohi ndị Igbo na-eri anụ mmadụ ndị Igbo na-egbu mmadụ anaghị egbu mmadụ n'ala Igbo ihe a na-egbu ya na west anaghị egbu ndị mmadụ n'ala Igbo ihe a na-egbu ya na north mana due to especially our leaders coming out to own up no ndị Igbo by that extension in eme every Igbo man accused mana to my surprise ndị police nọzigi n'anya na-apụ ndị mmadụ ego poor people ndị UdogaChi gị na-eme ndị mmadụ intimidate gbagbuo ka ụta ahụ ndị ESN shikwa agbagbu anyị na-akọmpen na ha na-egbu ndị mmadụ ndị UdogaChi ebizi egbe chekwazie ndị mmadụ anyị hụrụ anya na-agbagbu in some cases na-eme kidnap onye na-aha tọrọ ọtọ ga na boot buru gawa kidnapping ka emere ya. So biko nna anyị ukwu Soludo your attention is needed na Anambra State maka m ga-akọfakwa ya ọfụma and m ga na-ewepụta report of ihe ndị police na-eme ndị mmadụ na ihe ndị UdogaChi na-eme ndị mmadụ. Nna anyị ukwu we don't want to go through this route although I would a threat awụ m onye Igbo awụ m nne ihe a na-eme ndị mmadụ na-emetụta m n'obi ọ na-ewute m so m ga-ala ka ileba anya dewo.